Urugono. Ana ebudukwa mmadụ elu ọkpụrụma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta. Wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na Oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na Oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye malije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na Oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye malije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl. Ọ ya adị. Maka na eziokwu anwa. Chacha. Ndị ụka erighị anyị front and back. Ndị ọcha eri anyị front and back. Fachasị kara aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa akụkọ wepekwa chọọchị fa obodo ụka bịakwa. Mmadụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ọdịnala amanwụ ọma mmụchacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na Oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụbụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi. Isiokwu anyị n'ụbọchị tata bụ ụbọchị afọ. A sị na afọ ya fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ, na nkekaka anya ma anyị na jijiji anya ma anyị. Gịnị ka m na-akọwa? Ihe m na-akọwa tata bụ na anyị ga-apụta ife na anyị ga-ede ude. Ihe m na-achịkọwalụ gị bụ na isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ why you should never destroy your ancestral monuments, artifacts, and the other spiritual altars of your ancestors. That is our topic today. Get in common. I can assure you, you will learn something that will help you to become a better ordinary spiritualist. Maka ndị ọ bụ tata bizi ha na-afụ m. Afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Then, for ọkwa dị mkpa before anyị gaba n'isiokwu anyị ji bịa, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April na-aga n'iru. Ndị sonyere na ya bụ aja enwetasigo ife onyonyo etu ya bụ aja si bido, mana dịka ị ga-ama etu anyị si alụ na temple, anyị adịghị esi ihu ọlụ anyị na social media. Ọ dịrọ necessary. So ndị sonyere na ya bụ aja ga-enweta
mmalite ya ụbọchị anyị ga-emechizi ya anyị ga-achụ àjà dị iche iche aja ihe mmeri dị iche iche bụkwazi eburu emesara aka ọ gbasa nsọ ndị so na ya bụ àjà ga-enwetakwa ihe onyonyo nchịkọta ya. Yes, ihe m na-eme ewu since 60 a every morning like today ejegori m na temple jekwubie okwu chụọ àjà n'isi ndị niile sonyere anyị all over the globe. Distance abụrụ ebara ya mana maka gị gbaba onye ọfụ ndị na-esonyebu anyị amarụgo ka esi eme ya, mana maka gị gba onye ọfụ ihe ị ga-eme bụ maka ọnwa April, ọnwa March, ọnwa May, send them your 3 prayer requests, make donation token to the account number. Chat them na WhatsApp. I wasn't got that details I need from you in order to book you if you are interested. 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Jambuni na Jesse Gonia Bunny ọtụtụ ndị mmadụ elu. Ọkwa ọzọ dị mkpa. Ọ bụrụ na mmasị ọkwa obere oge mma akwụsị mmasị dị ọkwa. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na our movie academy anyị na-ebuild to help upcoming young talents to become stars, I can tell you na m chọrọ by this time next year to create some Nollywood stars. I will do it. Yes. Nwebere ihe ọbụla focus my attention on ihe nchọrọ imachi by machi. So o nwere some faces I need project ndị anyị na ha na-alụkọ ọrụ na temple. Yes, under our movie academy. Ka bụ ihe anyị na-eme. So ọ bụrụ na ị nwere passion for it and truly your problem bụrụ ị nwere a platform for you to excel, or ị nwere a mentor ga-akwụdoro gị, chat m na WhatsApp, I will help you. Yes, ihe ị ga-eme bụ chat na WhatsApp number m. Then nke ọzọ sịwụ maka our movies. Anyị nwere lots of movies na-aga n'iru. Yes, anyị nwere the rejected staff, anyị nwere at the anger of the gods. Yes, ihe abụ movie true life stories. Ihe si dị amụta nnukwu ihe. Yes, anyị nwere the anger of the gods. Anyị nwekwalụ the consequence of e.t.c. is a must watch. Yes, through ihe niile kwesịrị ịma gbasara e.t.c. Because that movie is boom. Yes, he miss a movie. So I can tell you by next week. By this next week, you get what here we keep watching our movie channels. Then of course also able I'm gonna guide a video tomorrow. Yes, Abomination Nemesis, that's the title. So you get weekend you watch it last year. So I'm gonna watch our movies. Am I watching on Facebook? Or watching on our YouTube channel? No. If you watch our movies, you go to our YouTube channel, Ugochi tubelu movie productions. That is the only channel you can watch our movies. Mobunije and Nigerian or the Nollywood movies. These two channels is owned by me. You understand? That I'm then I give us any he said I give any really hide my cabia. No, but no go in case you what I want to tell you is why you should distance yourself from destroying what you cannot create. All these monuments, artifacts, altar installation, never you for any reason. All they front and back. Oje kwekwa na gị nye nwekwara onye riri eri o rere gị ka ị bịara ọrụ ezinụlọ na be nna gị wee mebie ihe ndị a maka I can tell you ị ga-abanye n'ọkụ. I'm talking from experience. Never you destroy what you cannot create. Let me give you an example. Before Jesus was born, yes, I want to use your Jesus as an example. Those that understand my teaching understand very well that I normally make instances. Yes. So that even if you forget what I teach, you'll be able to understand my analysis. Now, when Jesus was on earth, even before Jesus was born, according to that allegorical story in the Bible,
in Israelites, they have many deities, both good ones and bad ones. Etu ọ dịkwa n'ala Igbo taa. Maka na as long as mmadụ dị involved, a ga-enwerịrị the good and the bad. Ịghọtara ya? Yes. Then mana Jizọs n'onwe ya enwero mgbe o jelu n'ala Israel wee gaa na-emebi okwu mmụọ ọbụla ma ọ bụ na-eje n'ezinụlọ dị iche iche na-arụ ọrụ mmụọ si na ya na-ebupụ okwu mmụọ ọbụla o meghị ya. Then who sent you? Who is your master? Since your master, yes, your master Jesus, yes, did not do it, then who sent you? Again, I want to ask you a question. N'aha onye ka iji alụ ya bọọlụ? Jesus ị na-ekwu okwu ya enwere mgbe ọbụla ọ pụtara wee sị spirit should die. Now, that spirit here that say die, ya. Enu nwere ọkụ, ana nwere ọkụ. Did ya Jesus sent you? Who sent you? Do you know why Jesus did not command those spirits and entities to die? You know why? Because he understands how things work. The only difference between me and you is that you regard Jesus as your God. You regard Jesus as God Almighty. But I regard him as a Messiah to his people. As a rabbi, a great teacher, he was. But he's not God Almighty. That is the only difference. God Almighty is the owner, the creator of heaven and earth. That took care. That is the difference between me and you. But let me tell you one thing. Who sent you? Oh, when you get born, no say die as we speak now. Somebody somewhere, no somewhere. Name ya. Die. Fire. Somebody. Oh, what is you know now as we speak. Name fire ya. I cast, I bind. Die. Always family now as we speak. But I'm not saying na family niile ndị tigoro aka n'ụdị ọtọnọ and desecration to their family altars na-ebe akwa na-akwa ụta. Jizọs nwere ebe ọ sịrị mmụọ maka na ọ ma na mmụọ adị anwụ anwụ. Ihe gịwa ji ehi ifuru bụ na you know nothing. You don't understand how things work in the spiritual. Have you asked yourself why the spirit cannot die? Have you? I remember a question I asked one of our dean of studies then, during the time of theology training. I asked him, what stopped? I was asking based on mindset of Ndoka then, don't forget. That we are told that Archangel Gabriel raised his sword and wanted to kill Satan. And Satan, according to that story, quickly reminded him that remember, thou shalt not kill there to the dark energy. So, I want to immediately remind you that thing. That is the end. That is the end. He may not accomplish that. So what am I saying? What I'm saying in essence is that such a thing can never happen. Such a thing will never happen. Such a thing will never happen because they will never die. They will never die. So, Ebo Bonaya Master did not for a single event say, who sent you? How do you think he can do it? Is it not you opening many war fronts and starting what you cannot finish? Obro mmadụ iji aka mo expose. Create your own ilo na asị.
Jesus shows us no harm. If you all know when you say negative energy, or even call it Satan, go behind me. When you hear you come on again, you cannot say one in Meko. Go behind me. More whenever I mock at the fat, about Silonia Konobo. I said, I be where I did it where. Always how okay. Only one who is no Yamba. Send me a pota. Have again one. So can we buy any more equation? Oji weba home, here na we bone. In exchange, and those pigs was sacrificed in the water, Maka, to save that life. Oh, young about here the coach, I did China. So when I did when they catch over, I just know Banja. Ibawafa. Kiriha again, you know, one down Banja, couldn't happy as a Silonia, oh no, today is no number. Hey, let's say here, after her. The Paparogi here will go behind. You know, Talia? When a boss in a single place, also die. You can only say, I cast you, go behind me, but not die. Then here, yes, go on, yes, go on, ready. Say that Jesus will chiggy. Here, chiga, we may go. Can you consider I won't buy she? They can get me. Won't buy she, they can. Huh? Here, chiga, me will kill you. Then the only man on the email, we then why abracadabra. Now, tautology, what you know is not possible. I know. I used to know Kumbawa. Now, I no okay, Kuma with Jesus. When I cast now find and I say Kahara money that they rocha, Kahawana had Jesus. Tomorrow that's still there. They're not dying. They will never die because they're spirits. People will take care of both the benevolent spirits and the bad ones. If you need beings from the light region, they become your friends. You live an upright life. If you want to keep those ones, the negative beings, you live life the way you want it, they will be there working for you. So what am I saying? The one is USA. Okochukuge, Father Gedi USA. Where were our teacher? Where walk with Jesus? See by any match, by men spoken words. And after that, he begins to genuflect. MSia, Okeonia, he put out Jesus again, he put out Chigi. MSO genuflect, yeah. We don't care for routine and monsters, Mona communion plate, Buria, Akrobe, Lucia, Ojodo and a chapel. Every Ponyello, no one keep up to a whole Chigi. Na teacher. But on this is difficult. Equator, their ancestors, were epoku, then always more. That broken notch cook have, na haven't that jello catch. Ordinary Igbo, a Kurona able to. More shop on about any entity. A brought you any about Angelo catch good dinner to Kuna Mados. Huh? Can't get easy. Mana ordinary Igbo, I able to her. Cabron de Canadian. Now, why he had a man more? Kaishinaka, where you put you. I believe. So, man, I don't want to know what you see. After I believe just 300. He must do it more than any bass. It's only he just what to those altar. About to one altar. About to Hanopi. Like Ogbuefi and Ugochi. Naturally, why not answer Adiabadia? Notaria, Macaro a consecrated place. Now, where go all my ancestors? Ndiche working and Ndiche one. Where to however he store Nimobi. Where better was a consecration. Ebo no Eze-Ana, where best open a Bobi, where you are here, because you have no Jama Bunobi Yamesuria. Obule a healing place. Obule Bengo any milking the mother. Testimonies are that. Manya we book dog each. Manya we book dog each. You wait here by me pay. Even their bishop is not as holy as some of these your ancestors that install some of these holy altars. You money have altar. Mbabo through Okuana. And then go bend again on altar. Mbabo will be consecrated here.
kpọtuo mmụọ na ya gbuo anụ dị a ịma ọnụ ọta ka eyibe. You must have altar that speaks for you. Mana n'ụtọ na-eriri rie front and back isi na town pụta maka na eriri eri. He doesn't understand how things work. Ihe adị agara gị iweruzie ebo na mmụọ nọ na be nna gị na onye nwa dị responsible for your challenge. You are confused. Ọ bụrụ eziokwu. What is disturbing you is because mmụọ nọ na be nna gị enwero ka o si wee nwee aka n'ihe na-eme gị. Like the altar I built, I consecrated in Obi. Ebere m ekpere si nwa m ọbụla, any of my descendants bịara ebe a bịa ya ayọ biko nụrụ mkpu akwa ya ma mere na ihe ọ na-ayọ. Man, of course, only ọbụla ọsọ ya bugoro my descendants or my children mmanya gbugide onye anwa o wee jee na data obi jee di secret ya ma ọ kwatuo obi. Definitely onye nwe problem maka na ndị ichie ya gbakụrụ ya azụ gbaa ya ụtụ. You cannot destroy what you cannot create. All that consecration was done in good heart for the betterment of unborn children. There was nothing like evil in that consecration act. Then, ọ bụrụ na o nwere ihe ị na-eme adị aga ma ọ na o nwere ihe na-eso, search your heart. Yes, some of you na-asị na ihe m na-eme adị aga na ọ bụ nna m ka o si. Search your own life. Maka o nwere ike ihe na-eme gị abụrụ na ọgụ nwa na-eme onwe gị maka na ọkpara nkwa ahụ si nwere bịara ọlụ. Ị na-ezu ori, ị na-agba agba, ị na-emegide onye aka ya dị ọcha, ị na-akwafu ọbara, ịbụ nwaanyị na-edina nwaanyị ibe gị, ịbụ nwoke na-edina nwoke ibe gị, ịbụ nwaanyị mana nwunye mmadụ ka gị mma, ị na-eme mpụ na ọtọ n'ihe a na-asọ nsọ. Kedu ihe kpatara na mmụọ ama gbawụchu? Kedu ihe kpatara na ana ya gbawụchu? A na-agbachazie ụchụ ichighata azụ si na mmụọ dị be nna gị ma ọ nọọ ihe ọbụtụrụ ọbụdị na be nna gị dị responsible. Ọ bụrụ ya nwa ana be nna gị gbara ụchụ maka ihe na imere ihe ana na-asọ nsọ. Bidogoro biwe ezigbo ndụ. Bido biwe ezigbo ndụ. Ibiwe ezigbo ndụ, bido spiritual exercise. Align yourself with your chi, your ancestors. Maka na you cannot come to ihe ọgbụtọrọ ọgbụ ndị nna nna gị ha ji wee kpọọ ebe a kpọtụrụ mmụọ. Ịdị sekret ya ha kparịa ndị okenye kparịa ndị ichie wee ha na ha bụ nonsense. Onwe ihe ọgbụtọrọ ọgbụ ebe a, you set them on fire. You will be set on fire. Your business will be set on fire. Ịghọtara ya? Maka na azụ gburu onwe ya tinye ọnụ aga iyi onye ka ọ ga-ajụ ihe mere ndị ya. If for anything na-enwere secret things dị na be nna gị and you are not interested, please do as right. Focus attention na anya bụ chi anwa ma ọ bụ ihe anwa esi niile efe ogolochi ndị ụka ọbịa. You want a problem with that. But mmanya egbukatara gị ije ebe those secret things nọ si nọ ka imebie ha. They are not your problem. If you need their help, you were ọchị were mmanya jekwuru ha n'obi tiwala etiwa n'obi gwepịara egwepịa yọọ ha mgbaala si ha kwudoro gị nwee gị igburu ha n'igboro ha wee yọọ ha si ha kwudoro gị ka ije weta ihe ọma dị na mba werata n'ụlọ n'ọgwụ akụrụ ụlọ ekwu onye kparịa na maka na ada agba aka achụ ihe na-ata alụ. You need vision, you need knowledge, you need protection. Ka ị ghara ịbụ an orphan in the war front. Ka ị ghara ịbụ an orphan n'ebe ị na-asụ ahịa. Ka ị ghara ịbụ an orphan n'ebe ị na-achụ nta ego maka n'ihi na-ekwusa ọsọ gị. Because you disrespected your spiritual force. You disrespected your ancestors. Ịma ọzọ na ndị Igbo tụrụ ilu na nwatakịrị gwa okenye ebe ọ na-eje ọ gwaghị ihe ọ ga-ekwu na o ruo na nwatakịrị nna ya dịrị ụgwọ na-eji ụkwụ agbawa ụzọ. So ọ bụrụ na ị chọrọ ịpụ ọrụ oyibo mana ị gwara ya ancestors na ị chọrọ ịpụ ọrụ oyibo ka ha duziere gị ụzọ, ka ha gbaziere gị ụzọ, ka ha zitere gị onye enyemaka, ka ị nweta favor, ka nwoke fụ gị n'anya ka nwaanyị na-afụ gị n'anya. Ọ gị dupụrụ onwe gị. Who sent you? Onye dupụrụ gị ọrụ oyibo? Nobody sent you. You sent yourself. And ebe ọ bụ na iji aka dupụ onwe gị onye ji aka ya wee nye onwe ya o duchezi onwe ya ofu aka ya ekori n'elu. Ịghọtara ya? So ihe na-achọ ịkọwalụ gị bụ
Now, for you to succeed, why you need their spiritual forces, why you need their ancestors. You need the Kakudorogi. Kaya ime onwe an orphan in the spiritual world. Ada agba aka chije na atalo. Ka Kakudorogi. Ka ọ ga-abụ ije ruo na mba. Onwe mmụọ ọbụla na-ebu agha. Onwe onye na-agba ụta. Mmụọ be nna ga-asị m no, this is our own. Na nwa ahụ nwatakịrị nwere respect. Ka mmakara ofu achị. Ọ bụrụ na mgbe m bi na public yard, iwe bụrụ na ịnwe nwatakịrị bi na yard, ịpụta ụtụtụ ide ekele m ekele ụtụtụ. Ịpụta ụtụtụ nzinye gị ozi esi m mbara m ya n'ime eje m gbaa onye ọzọ. Ị na-akpa agwa gosiri disrespectful act against my personality. Now, tomorrow, if I, for any reason, see you on the road having problem with the keke people or the Okada riders because of obvious reasons, maybe because of money, transport fare, me, I will do as right. Yes, even Gwa, that child will never even have got to say, brother, never my challenges. You know why? Because he or she, that small boy in my compound, that normally, oftentimes, disrespect me, will not even have got to talk to me or seek my help for me to intervene in his challenges he's having with the other people, maybe Keke or Okada riders. But had he been that particular child, is a child that respects me so much. Even if I want to go and fetch water, I say, brother, bring gallon, let me go and fetch water for you. That simple things that matter. That small act of respect. He doesn't even need to call my attention to help him whenever he faces challenges with Okada riders or Keke people out there. Immediately I saw him on the road having any battering wars with somebody. Automatically I will stop. I will buy the case. I will ask, what is the problem? I will be there for his defense. For the single reason, the fact that he respects. But if it's a child that disrespects me, in that point in time, I will not even come to his aid. And he will not even have got to approach me in the time of needs. That is what is happening to you. For the fact that you disrespected your ancestors, you disrespected the gods of your land. When you have challenges wherever you go, they will do us right. They will not even come to your aid. People will dislike you. People will treat you like trash. They will not even care. You know why? They did not care for them. So what am I saying? My today's message is, if you are not interested in taking good care and showing love to all those family altars and the monuments, artifacts in your family, please do as right and never, for any reason, undermine them or desecrate them in any way for your own good. People that have ever tried, believe in me, they are all in serious mess. That is my today's message. Take it or leave it. If you take it, it's for your own good. If you say, what is this? The blood of Jesus, cover me, cover this, cover. Else you go tear blood of Jesus. You can't even shout blood of Jesus more than me. That thing will not save you. You need the powers and the backing of your ancestors for you to excel. And whenever they are supporting you with genuine love, because you have the same umbilical cord going. Their blood flows in your vein. So nobody will love you out there more than them. If you are respectful, they will make it possible. They will, because of your joy, they will talk, they will weigh their powers and make people out there to love you. So if for any reason you have desecrated them, disrespect them in the past, please do the needful.
even with a single cola. Maybe you are living in a family far distance or in another town. You can use cola, call your ancestors from the sun. Tell them that you are sorry, that you promise to make amends of all those things you have done in the past. Believe in me, they will hear your cry and help you. But if you insist that you keep insulting them, it will never be well with you. Let me tell you one thing. There is gain in being respectful to your elders. Let me stop here. If you have question in today's lecture, or you need my help to help you for appeasement, you can chat me on WhatsApp 0805 78 37 672. I'm saying this because I used to, yes, in the last 15-20 years, I used to be like you. Yes, I used to do morning crying. I used to do those evangelization ministry. Yes, I used to do morning crying. I used to preach even inside buses. So I understand what I'm saying. But today, I'm happier because I have made peace with my ancestors. The family is happier. Everybody is happier. I remember those days, 15-20 years ago, when we decided to destroy all those monuments. What did we get? Brulala. Yes. When Brulala started coming, we ran from pillar to post for help. We invited all the Efus to come and do always runo to the family. At the end of the day, till I decided that you cannot fight the rich. You can never win your battle with the ancestors. You can never win the battle with the spirits. They lose nothing. Their spirits are they trading? Are they traders? They are not trading. They are not traders. They are not working. They are not looking for money. They are no longer here on earth. So you are the one that will lose because they are going to punish you with what you need. So you better make amend and be at peace with them because you will never win the war if you decide to go open confrontation with the spirits. Nobody have ever done that and succeed. Ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile bụ Sunday. Ya gazie. Nderecha vidio ihe ị ga-eme metụ aka na share button ka nwanne gị nọ from the horse's mouth. By so doing, you will have saved lives. Thank you.